Nature guy say what go we each other. You will old man about me and I because Cherumu to young man, young woman age back with a boy. What age ọkwa sọ ma boy na boy ejuru abbo to man e mana kiti isi mpogodu age nkam di wo cheta no na eche okenye do ka go ọkwa go wapụtara ụbọchị a na threaten nwa agbọghọ na iji ọtọ na okwu igbo ọtọ na dị TikTok ọhọgụ nwa ịpụtaga na na-enyegharị advice eme ka ezigbo mmadụ nna biko kwụsịde steeti biko kwụsịde steeti na onye ụgwọ Dude, I'm on your walk for my possibility. If you're here, different human being. I'm just reminding you of your character. After that, here, Kelly will understand that all have sinned and come short of the glory of God in this community. Kelly will understand that. Kelly, on your behalf. I decided not to talk to you. Kelly. Okay, sir. You are richer than me. You are richer than me. You are more honorable than me. I say take it alone and go. Then you will. Yes, no amount of threat, no amount of blackmail. All these people are both women and men. I mean, I know all of you. I've moved on. I'm going to move here. It's a good question. I want to back yourself. No amount of I was surprised to be Kelly for a go. Kelly, now what about Dejude? No, so it's not a new Kelly, Makaside Jude won't they ginger that boy okay. Makaside one I don't know never insult you. I am not against Guigan and DM. Vera, Marapasi, that threat there, Jude is for you. Yes, I know. No threat. I am not against no amount of threat, no amount of blackmail. Not even nobody is blackmailing you. Blackmail is when somebody is using you for a ransom. Like I don't know. Nobody pays me money. I don't collect money from anybody. Exactly. Nobody is blackmailing you, my brother. If you say I collect money from you, come and say it. Because Vera moved over the KTC man. Moved over the good. I didn't very good. Vera, me good to go. So, no amount of blackmail, no amount of threat. I will be doing what I'm doing. Or like I gave, like I gave no Becky. A bastard. What's the meaning of that pastor that used to say at the end of your talk? What does it mean? It's a Spanish word. Okay. It doesn't sound like English word. It doesn't sound like English. That was why I asked. So Kelly will go Masaga. But then Jude, how would Kelly call you Onye okay? Why? Make sure you're not scale. Because so he felt he's younger than you. It's a blessing. Correct. The head. The one warrior.
ndịkwa nwere m na enwe obodo ike m ga-eburu na ndọkwa m apịkwara nwa ọnụ n'obodo okwe n'akụkụ ọ na-atụchi maazị nwanyị onye ọbụla paakpọ ịghọta mmiri na amadụrụ ihe akọga gịwa akọkwana gịnị ekpewe ụka were ka m ga-enye dị nwenụ biko ka ọ dị na taa ụbọchị ọrụ ka ọ dị. I greet everybody. Good morning, sir. onyinye nke dị mma. Okay, when I just like the Jew, you take a little bit one now, young. Okay, honey. Okay, honey. Mama Vera, take time. I don't go. Does that? Now with a big issue. Why you got the joke this morning? Like, this morning life. Why do share this morning life? Because I want that day, this morning just join. Through a share. Yeah. You look at joined live stream through shared invites. Why do share it? I'm not sure. London mother. By the way, we're so long. I don't know. Yes. Nobody goes. I just wish money that that day. More Veronica. Geji nga wali goku. Ụtọ na nkwogo ọhụ. Ị ga-ekwu m ọchị ga-anwụ n'aka m. Nwakpụda ọdịdị. Ịma ụdị dọkịta ga-ahụ nwakpụda ma ebe m ga na-ebe gị. Dọkịta atụ ya wụ onye ebe agwado akwa chọwa sọpọta tiwe a na-atụ ya ụjọ a na-atụ ya ụjọ. Kedu ihe ụjọ a na-atụ na ma egbugbu mmọnwụ? Ịma atụ bụ ụzọ eru ụdị ha. Onye chọrọ sọpọta n'ọhụrụ ụzọ. N'olu ya ọhịa ọbụla gbasara ya, m na-atụ ya ụjọ ka ọ hapụ ịsaga m. Maka ndị ekwe nke na-atụ m ọsaga ọwọ nkwụ oge ikwuo onwe na-ekwu ka gị. Ihe ha adịrọ gị, na akpa nkata nke ihe unu na-eme, ị na-akpa nkata family relationship. Vera ihe bụzuzu ji aga nsi akwa ha esokwuo ya nke ha aka ihe ọjọọ so n'ebe wa akwa ọnwụ na ọhụụ ndị na-agụgụ ya otibe a na-atụ ya ụjọ ana ị na-atụrụ m ụjọ m nwere 4 phone na-use once gwa nwere 1 phone ihe na-atụrụ m ụjọ $, I eat in pounds. Vera, 1 pound or 150 corona. So 1 pound will go to 150. So the 15 corona, not 150. 15 corona. Vera, how dare you? I could talk to us, please. I'll go with president. Mandela talking, Mandela Chubakara, president. Mana, I will have to again. Book 1-to-1, men again on Sunday. Can address some issues. One, okenye anaghị anọ n'ụlọ iwu amụọ n'ọbụ. Ekwucha ya, onye ọ dị mma ya egere. Onye ọ na-adịghị mma eji akpaliwa ndị mmadụ. Bukuo 1-to-1. Ma promise m na-enye ụlọ until mesi na apụọ. Ihe ọbụla n'ụlọ mkpọrọ ndị mmadụ ma ọ kpọrọ ya gị wasị gị rie isi ma ọ zụzụfụ m n'ihu. Gamara na ọwụwa mụwa. Buko 1-to-1. Mana onye eme njọ, anyị ekene ya. Onye emekwa mma, anyị eto ya. Anyị ga na-eto ndị mmadụ. Na-ekenekwe ndị mmadụ. 1-to-1 Sunday. Bozos. Udo dịrị gị. The flyer na-apụta echi, tomorrow flyer na-apụta. At least, I'm doing n'oge nwere ada na platform m adawago. Nwere ada nke a. Nwere agba ka ga-awagotekwe platform m.
It's the book already. It's books. It's books. Yes. It's books. When I can't have a book or 1-to-1, they hold liberty. Liberty, but they were mayor. The mayor will go 1-to-1. They may be a coin the better. I will have book go 1-to-1. You don't take on that book 1-to-1, and then I'm married. And I'm married. You're going to be for. I'm doing church and educate Kanko. Then I'm unable more focus on a honeymoon in the life for now. Since activity for all will make you honor the poor or not recruit to my Kabawa Saga. I told them I'm baby to baby like this community. I will have that. I never get yes. Yes, so you next month you get book room. Something beautiful in Kalapu honey, not really recruit to my Kahani and Babawa Saga. Can baby to baby like this now. I know blood on your phone. I'm doing Buzuzu. My let me use this scrub. Let me use this scrub. It's up that I don't wear scrub to work anymore. You get it? So my 1-to-1 guy who can call no kamomili oga. See achieve my badge, you know. I don't wear scrubs to work, you know. I dress cute, smart to work. So you know Nana Hakoda Kakawa. You get it? You get it? You know, we don't talk bullshit. I don't wear scrubs. I don't wear scrubs to work. I don't wear scrubs to work. You know, I wear corporate. Stop. You know, you go to Jesse. Or what Jesse call it, or come and every just make promotion. Okay, no more Bozos again. Ganta. Gina Kare Honoko. I insist. You want you wear moral standard, Iba. You have no cook, come no. Onwe onye di emehie nwanyị ahụ oyibo ọsọrọ ọ sị I'm in my vulnerable state enwe onye ma ihe vulnerable state enwe onye ma condition ọ nọ enwe onye ma what she's going through. That was how otu o siri kọwaa n'ọnụ ya no evidence. Steve akọwaa otu ha na-abụ siri je no evidence. Maasị gị ka egbuo okwu a ka ha na-abụ lakpuo because Steve na-ekwu ọ na-atọkwa ụtọ. But Steve, we are not showing enough evidence to show in Honeku. No, no, Kokudi, and Otto, and all not in line and no make sense. Ayaga Sonum Babu, Hapok, Iwatago, and the one your ma kukwe, Otto, o make sense. Ma yogi say, see Hapoha, Kahalabu, only one you hold G can eat on Nukua, because they are only how water this screen. Buzuzu chat ahụ egoro o nwere much ịhụrụ chat ahụ ịhụrụ asị gị ikpe m ikpe gịnị ka ị na-ekpe ebubo juru n'okwu akarịrị nwaanyị sị ụmụ nwanne ya nwoke bubutere ihe ya ahụ evidence nwanne ya nwoke bụrụ ihe o mere nke a ya ahụ evidence the best na onye like ha ga-eme ọkwa sị ha na-abụla kpusie enwere the moral standard ikpe ha ikpe mama ha ikpe mana ọ ka na-adọ ya achọ m nje na nke anya ụfụ ukwu onye na-ese mụ na anya ọfụ idege m na watch list ejikwa mepe page m in order to say my mind the same anya ụfụ ị chọrọ ịga m ka m nọkwa chekele ka na-ata gị ma nwoke onye anya ụfụ sịrị ya stop mana akwụkwọ m onye anya ụfụ the way we nation attack in them mother kahana so I don't understand it. No disrespect. Echenjilo kum na biko kobu. At least I have right to beg you for something and you will apprehend to that. They will make evidence. This one will evidence. They will evidence. Nkucha.
ele ihe Steve na-ezi ahụ ihe wọọyị mmadụ na-abụ amịrị enwe onye otu onye ma mmiri si bee na-epu ụgbọgụrụ evidence ị ga-asị ha na-abụ weta ọwụ ekwentị ha zara aza nwaanyị obu n'obi na ya ga-ese okwu Steve obu n'obi na ha na ya ga-ese okwu Buzuzu, in my own little contribution ihe m si ha na-abụ lakpuo agaghị m ekpere the woman ikpe enweghị m the right enweghị m the moral standard ikpere nwaanyị ahụ ikpe enwekwana m ikpere Steve ihe m ga-ayụ ya wu biko ọ bụrụ na Steve gere m ntị good for me Bokentov ọ bụrụ na Steve gere m ntị good for me oge ege ekwere m ntị otu a m kwupụrụ ya I feel satisfied from now henceforth if they want to go that route I will be their guest without any opinion mana opinion m bụ Steve imerie nwaanyị a lakpuo nwaanyị ọma lakpuo because even more onye nwere the standard ibe na-ekpe ikpe if you look na ị nwere enough evidence enough enjoy the drama mana ị na-emekwe ndị na-emekwe kwa the same woman ọkwa ka a ga-akpụkwa aha ya ka ị ga-asị Steve wepụ aha the woman ohi m ji na-ayọ Steve ahụ and ohi m ji mepee my platform ka ghara ime ije na nke ndị anya ofu mee ya amana m I know you na amụ ga-amụta ị ga-alaik otu ị ga-esi mee ya ka ị kpọghị ige m na dị okwu my platform very mapiton enough now mapiton somebody is talking in a cook I don't disrupt you and they might not be serious beacon my love oh in my sorry mention you kuchana very zikwenike so Buzuzu echenjile ya in conclusion ihe m yọrọ nwaanyị ụlakpuo bụkwanụ Steve okwu ala araga ọma akwa na mana ọwụ na ị ga-ekwe gị lakpuo enwezi uche ị chọrọ isi rọhie ya mee ya ịma na ama m I know I'm not awụ ni m ọbịa m ọhụrụ but na yogi with no disrespect my intention bụ onwe onye ga-ekpewuru ha ikpe si hapụga ha ọgwụkwa na obi gị isi gị mmemme Buzuzu go ahead ọwa gị m ekwuzi okwu aga m ekwu obi m without insulting the woman or nwaanyị ibe m without insulting Kedafia Steve nwanne m nwoke ya my stand wo ha lakpuo ha ekpezi na ha akọwazini enough but if you think na o nwere ihe ọnụ ntiri na-emebiri gị Buzuzu apologies carry on show the evidence and vindicate the woman that's okay but believe you me I do have my right to drop my 1 cent and that right una page m ka nwere ka ghara tag m Tim Buzuzu or Timo Anyofu mana still ihe ahụ ko je mepe my own separate life in order to put my opinion ga chukwu di ga-esi Romea ka nyere m ya na usual bụza Saga president but please with all due respect with everything you hold there my brother pull them off from the drama don't instigate it emene ka ọ dị ka nwa m ihe m kwuru is my live stream I can always pull it out and post it ihe m si the woman bụ asị m ya ga-recruit gị nwaanyị ihe m gwara my words bụ na nwaanyị ọmalakpuo anyị nwe ụmụ nwaanyị achị iti ọnụ because we understand onye si ka ọ bụrụ ọ ga-eme gịnị I understand that if you kwene na o nwere ihe ọnụ ntiri mebiere gị my brother you can still push on the agenda I will be your guest ọgwụla him na yogi with all due respect please ayọrọ gị ya biko enwe nwere right ikpe because onwe ihe m hụrụ eji n'aka eji adọtị agbọrọtọ agba ọtọ anyị dọtị m ya nwaanyị si ebubutere amụ anyị ga-akọ na gịnị ka gị na nwoke kpamara Buzuzu m na akpala for 2 good years na phone you've never disrespected me or gafee out of line because I set that boundary and you took it okay ba to gaswazi okwu ba ma agbaji ime because this is my 1 cent without no disrespect eji mo bi ojo okwu ye but nwanne m onwe otu oka me ga-achụ ibu ga-eshi gbafe ga m na dị okwu ka Saga na-ereji carry on with the agenda I quit thank you okay
Bikano, Buzozo, you get tea. Actually, we go better chere. I'm getting very more. Yeah, now what is that? Yeah, I can zoom. Promotion, clap it promotion. You went all in them. I believe in no Crovas is so very much. And no Crovas is so correct him to catch the case. Yeah, all the case with the river. The bomb man able you go to train no as well able la po and now you only bro man able people those able zilla we be go there na this community to train no be go man go when able be say la po ko able go mechi onu and only the plan e ku ebe awo ebe nwanya ebugo nwanya pụrụ kwa am Steven to me him now and I take over Stevie. And I take protect Stevie. Because shame I will go here. It's time when evidence. Same when evidence. My voice note. Me see him the boss. I go stay go to the money that year. Me go she chat go she go to the money. Come the go. Oh evidence. Guy go she go to still pure liar. Liar from pit of hell. Oh how. I was defending their own nana. The other go. And the way you're running and woman, your way your polar. Managa, now would disgrace and in one year, still in there. And I said, for sake, happy disgrace in 1 year, are they possible? One more that disgrace I can get here, still in there. Picture out on the internet with the stories. 3 pictures. Of course, even can get together, give out those about 4 pictures. One about the video call, Steven saved the woman had yes so. All my own take a woman on fuck go up. What did I go to the slave desk? About the video call, no save ya. 2 years ago, he saved the making a woman man in the video call. Hannah Park, also the selfie, Steven had a selfie, also with the 2 videos, 2 pictures, or 3 pictures. One able to the man say I go there, also with 2 pictures, or 5 pictures. Crazy evidence was in action. Why does Steven mention? Steven bring a natural, okay? What when I Steven allegation in the prove what I don't want natural, okay? Prove what I know. They make a natural, okay? Honeymoon, are you trying to tell me I'm going to tomorrow when I get a photo or when I'm going to make a phone call? Because honeymoon, I'm going to get a video call or one or get some get my video, make a short. I'm going to go see chat. Now honeymoon na chum na video call. If you want to go, I'm gonna go 2 years. No, never chat. Now honeymoon na chum na video call. How will you feel? Ndị mmadụ ga-asị gị mechie on the honeymoon. Ndị mmadụ ga-asị gị lakpuo na bozozu mechie bozozu sorry ozugo ndo hapụzie ememeli honeymoon ozugo honeymoon picture ga-adị ebe m tiri gị na mụ na gị mee video call na m na-achụgharị m na ị na-achụgharị m ị ga-emechi ọnụ honeymoon. All my question to you. All right, yeah, this is I like is a question. Oh. But I don't give me to tell him promotion. Or Dimenanka. Though I want to celebration, but you're not a 1 minute. Or Dimenanka, or Dimenanka. Setting boundaries and work professionalism. Anyway, I got 18 to leave this morning. I got the 8. No, I didn't say that. I didn't say that. They're not Kelly, imagine on a mood, they got nail. They're not a mood, he got nail. I got for me, on a mood yesterday. Those are my last. Okay. I want about I shake a bread. Ganson, Bozozo. Young Guarage, and I repeat it, I will pull my live stream and I'll post it. But I don't want to be going that route. And when Wemsley one yaho, Lipe Maria, Yam singing a Steve or La Bunaha Kowazile. Yeah, I will live stream, not a phone call, so I get more than 10 to 20 evidence. Equie. See, but all was there no feeling it was the saga only a cousin and I again, and by then we can ask questions. Because with evidence, I want to call you there. Yeah, we have created a job on the comment section will vindicate.
They will tell you this is what I said. Obruna nkuru ngwara nwanya ahụ dị ihe ahụ. Women will revolt. They would say no, this is not good. And one year said when I'm threatening the woman. Even the woman was there. Steve would be collabo. And one year when I write evidence that was what I said. And before maybe the Kumoku, I'm Nabozo's Ganegam na 18. I pass and go in your before me kumi I'm not kuchaya Bozagi Vrukum Batana 18 I know now. Aquadroma Batana 18. So is a promise fulfilled. You want to go Buza otobli chudi say be gilanya na am saying why like Steve like wanna walk well with you. That's okay. Let's be your guest. Kwa so songre ka gegana. Aya na gina is evidence go see ihe ni na ha na abunekwu. Steve mekwe oje choma evidence nke to come and vindicate himself. Onwe ha na aro. 12 hours here now, but to me, I don't feel it is okay. What I feel, Steve, proves the point. But you, as the prosecutor, like allegedly, or you able to prosecute, okay, you can go on with the case. When I'm with something in Ganante, you go see evidence now. Why I wonder how perfect the case is, baby. You want to go? Everybody was there, but you're not the only one there. So, but I don't know now. I understand no promise fulfilled. But then again, we're here. You feel here as the prosecutor. Go ahead, enjoy the drama. Steve, since our persecutor say, Nam hapo Ganan peace ade. I will play marker. I will lift the ban. Say, if that is what you want. If that is what you want, how good bilalo. The more in a junk and they could strategize that on your wisdom. Yeah, on the more on the web brother, God bless you, in the web brother. Yes, yeah, sure. Apart from those who pay one no honeymoon or I won't be the owner of land case I be there now. Without the bias. I give there for mission. From there, can you be there? Then okay, I can search even at TikTok. Now, can you hear me? Can search even at TikTok? That's why. Oh, that can be there. Oh, you I want it. I see you never done evidence. Still, evidence is still negotiating the one and a tree. But then, they don't have a lot of evidence. I can age good image. Or come the I can age image. Case I get aka. So I don't still prove no allegation or prove na your report is open. Oh, when he can make sure. Okay. That's beautiful. Honeymoon is image, but one day I got see image, and only make you that they can get it again. I want to make it. When he can make it, never. Only go kill some labor, mother, make it. But you tell them case your. Buza, you're a streamer, and then want to write it. It may help believe evidence here, okay? My own live stream can make like mother. It's Hana Bakayo. But to you, if you think it's not okay, that's fine. Do with the case. Kind of Lenanya, Yamabona, on your wisdom, Torubia. I want to hear you quote more right, Nancy. You want to go, Mono Zotam or Kawafire, a gossiconam the wrong. That's why you say, you check for Trabiato. On the moon, to go to Diana. It is going to be 10:45 Swedish time. I'm going to go for 2 years. I'm going to go for 2 years. Honeymoon, the man of potential saying now, honeymoon, get again a position for 2 years. Does even have a relationship? No. You've maintained your boundaries. Of course. So, Stephen got that video call, or the record or a man, or one about there. Can you video call she will true? All right, Boza. Stephen got to go side on the number. Stephen, you go say, can one night she wait to be at was TikTok, dig there to the put in the number.
let the drama begins. I want you to Deberem Steve for the first time in life. So, last stream back, I'm cool. And when me feel better, worry privately. Ntina, and then a record there. And one young Steve, ya where Namoshe, Nabuka him yoria, Kakayo, your one yoma. Namose Name will give back, let the party begin. Comes to coin, I'm gonna bone your blah. Dalobuzo. Boga keije. Boy, I started with the man. I'm such a good Senior brother, KK. Okay. My home family man comes up. Atarango tan. Manatu go shaking. In a digital mother, la. One Ghana got 2022 when time and none of 2028. Lapu n'okwu ajọ. Lapu n'okwu a. Miti ezo na-ewere ajọ mmadụ. Akapụrụ m onye ọbụla na-ekiri ya n'anya na ere ka mma anọkwa na-ekirikwa onye ọbụla. Mana m ihe a na-atọ. Nka digo kosi ati. Nka todo tona ya boa. Uzozo segina o problema ya ni issue tota. Na 448. Aí na side on. Koji Steve Bido. Now wow. America kewe. So this saga now, itinye ọnụ ị ga-aba ajọ mmadụ and ị ga-etinye ọnụ ị ga-aba ajọ mmadụ. Maka chika m na-agwa gị. Ịnọ na comment section na-egere ịnọ na comment section ajọ mmadụ. Ndị opinion nke anyị ma ofe gara ihe. Ọ dịkwuru ndị ya mma. Ote m shebi utore ha sawa ha ọ kara m mma nke m tiri ọ na-eti ọgwọ nke chiri. This boy this boy were ala. I say chiri awore. Echizi gị wore yoko n'ogbere la akeri. No way to go. I'm still getting now. Udo, my brother, my guy. I could even make other. I could be Kugan care, Kugan side in care. Which I could also say so. Only a Kuchagan side in Keva. Come on, is this I can make Kuhana and Buruzo. Foolish in Emerem. I knew what Choco and how to go late. I was on this, I was sacking, I was True. America, do you got to see not the selfish Karagama? America. I swear. But all the best now, Matthew, now my son, I support to Buzos. That's the best. Now my son, I support him.
Leno nwoke. Bọga ị na-enyekwanụ nsogbu. Enweta gị enyela nsogbu. Ịma m ga-aga yere plantain weregodi rice pịatọ ya ka enwere na-aba. N'isi ụtụtụ a. Story mana m egosa gara aha. Ese gịnị mere? Ịma aha saga, ịma aha ya. Kere aha ya? Ogechi Njaka.